Biko nwokorobịa ibe m onye Igbo, ọ bụrụ na ị ga-lụọ nwaanyị, biko gbalịa lụọ nwaanyị hụrụ gị n'anya karịa otu isi hụ ya n'anya, maka ihe omimi dị ya n'ime. Ọ bụrụ na ị lụọ nwaanyị hụrụ gị n'anya karịa otu isi hụ ya n'anya, otu ihe ọma dị ya n'ime ụlọ, ọ ga-amụrịrị onye yiri gị. Biko anyị ga-eweta okwu a ka m gwụgwọ ụgba. Ana m ekwu nwokorobịa Igbo ịlụ onye hụrụ nwaanyị hụrụ ya n'anya karịa otu ya nwa si hụ ya n'anya. Anyị ga-eji nwaanyị agbakwala ọsọ. Igba maka ọ bụrụ na nwoke lụọ nwaanyị hụrụ ya n'anya nke ukwuu, ihe ọma mbụ anya na-ahụ bụla ha ga-anọta n'udo ruo na nka. Mgbe ahụ otu okwu nwere ike iji ya, mgbe ahụ otu anya nwere ike ịpị maka iju ụwa, nwaanyị ahụ ga-ele ya na nka. Nke ahụ ihe ọma nke mbụ. Ọ ga-amụtara onye yiri ya, onye bụ ile ya anya. A na-ekwu okwu ịhụnanya nụ. Jiri ntị onye Igbo lobi onye Igbo. Nwaanyị ịlụ onye nwoke, ịlụ onye nwaanyị hụrụ ya n'anya karịa. Ka anyị tụwasịchaa ya ka ihe ọma dị ya n'ime. Otu onye Awụsa kpọtụrụ m sị m, why I hate Igbo woman be say if you marry another wife, he go kill you. Aha m bụ Mkpachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye olu okoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Igbo mmamanụwa. Ekelere m ọhaneze, ekelere m Igbo bụ Igbo, ekelere m ndị chiri chi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ ma mkpa akwụkwọ. Ojiọfọ shi onye chiri ya zere, ọ ga-adịrị Igbo la mma. Ihe ọ bụla onye Igbo mere wepụ omenala nna ya, ihe aha na-enwe n'ala Igbo tupu ya apụta. Ihe onye Igbo bịara ala Igbo imewu ịnọchite. Ọ bịara ịnọchi ama, ọ bịara ịnọ n'oge nke ya dịka onye Igbo. O nwere ndị na-ebe a tupu ya abịa, o nwere ndị ga-abịa mgbe ọ hapụrụ, mana onye ahụ bịara ịnọchi kelee ndị na-anọ tupu gị abịa. Ezinụlọ ọbụla ishiri ala Igbo ibi n'ọkpụ aja maọbụ ama, o nwere ndị nna nna anyị ha ajacha n'ebe ahụ ibi. Ụlọ ụlọ ahụ agwa gị ndị ichie ndị nọ n'elu ha, nke gị nwa ga-abakwa ndị ọzọ nọkwasa. Kpanyere ndị bịara abịa tupu gị abịa ugwu ka ọ dịrị gị la mma. Ojiọfọ kelere Igbo. Ọ bụrụ na ị lụọ nwaanyị hụrụ gị n'anya nke ukwuu, ọ ga-enye gị efe, sikwa ya ka ị kpọtakwa ọdọ ka udo dịkwa, maka ịhụnanya ọ ga-ekwe. Mana ị lụrụ nke kacha hụnanya. Ojiọfọ kelere Igbo. Igbo mmamanụwa.